ihe na-eme n'ezinụlọ nwanne anyị nwoke jọgburu onwe ya, ọ jọgburu udene ma sigbuo nka kwa ọdị mma nnụ na ntị ma ọ bụ ịkọ akọ mana ọnụ ka eji anụ mma akọlụ unu nye nkọchala unu nye mgbakwa unu ihe eji aṅụ ji maka ya akọlụ unu n'ikpeazụ ya nwee ihe mmadụ ga na-eme ọ dịka ọ bụ chukwu mana mmadụ abụrụ chukwu ya bụ ọ bụrụ na ịkwesị ịdị na-eme ọfụma maka anara afụfụcha anya ọ bụrụ na a na-afụfụcha anya onye ọbụla ga-ebido mebe ọfụma ka ihe na-eme n'ezinụlọ nwanne anyị nwoke ọnụ nwaanyị mụọ nwa nke mbụ nwaanyị mụọ abụọ nwaanyị mụọ atọ nwaanyị mụlidi mụzuo onye 8 nke 7 na ọ gbapụtara nwaanyị ahụ n'ụlọ ọgwụ ọ sị ọ na-amụrụ m nwaanyị achọrọ m nwaanyị agụụ wee na-agụbụ nwaanyị mmadụ n'ụlọ ọgwụ wee na-eghie mgbili afọ ọ na-ebezi ma akwa n'ụlọ ọgwụ wee na-eti ololo wee na-eti chukwu onye nọzikwa ọkwana ndị ọ mụrụ nwa befa na maternity weziri nri nye wee akọba ego wee gbapụta ya ọkwana ya nwanne anyị nwoke wee bịa wee jee nụọ nwaanyị ọzọ nke ga-amụli ya nwoke n'ime na ọnụ nwaanyị nke ga-amụli ya nwoke ọ bịakwa ọ tụkwala ime ọmụọ kedu ihe ọmụ ọ bụrụ nwaanyị o wee mụọ nwaanyị o wee dị nwaanyị one na bịa o wee bụrụ nwaanyị iteghete nya 9 ka o nwezi bie ihe o mezi bụ osese nke nwaanyị ahụ okwu wee sị ya n'ọnya na-akọsị ya ọkpọ wee beba n'anya kabi duga ihe akafa na-emekwe na ọnọdụ a nwaanyị a wee wee iwe gbarapụrụ ya nwaanyị na-abụ nọmali ọ na-agba ọsọ ọkpọrọ nwa ya mana ọ gbarapụrụ anya ọ tụrapụrụ anya ọ nọrọ na-agakwana nwa nke nwoke ọ mara na-eme nwa wee tụbụrụ nwụrụ nwa wee nkwanụ o wee tọpụ wee jee nụọ nwaanyị nke ịtọ nụta nwaanyị nke ịtọ nke ga-amụrụ nwoke ọ bịakwa wee mụọli ya mbe na ọtị nya nwa akpakọchara ọnụ ka ọ mụrụ ya arụ adụchara a na-agakwana nwa nwoke wee gbagburu nwụrụ nwa nwoke wee gbagburu nwụrụ ya na nwaanyị a wee segbekwe n'ụkwụ wee tụ nwaanyị ilu si ya nwoke nwa njisi ike mụta ama m na ọ kpakọsịrị ọnụ mana mkpọmkpọ ndụ ka na mkpọmkpọ ọnwụnwa wee rapịa wee nwụrụ ịma ihe o bidokwa emebe wee tụ nwaanyị ilu ọkwa o wee bidokwa duga kabi ọkpọ wee babakwa n'anya ya na nwaanyị nke ịtọ nwaanyị wee gbakwa ọsọ rapụ ya nke mbụ a wee nọkwala ya na ụmụ ya ọ na-azụta ma ndị ji aka fazuo onwefa ma ndị mụrụ ọrụ efukwa na chukwu wee gọzie nwaanyị ụmụ ya niile wee mee vom wee lia nọrụ na high level ma ndị ji akafa elevate ya onwefa maka fama na fe nwere mmadụ ịma na ọ na-adịkwa mma ka ata afụfụ ite afụfụ a na-ama ihe so ma ndị mụrụ aka ọrụ kara aka fanwe n'ụlọ ọkụ nnọọ ụfọdụ ka mmadụ fụtachara ji n'obodo oyibo ihe nọ n'ime fa wee na-ebunetere ma mafe ihe na-ebutere ma moto ma ụtọkọ ma ụtọoli makwa ihe papa fa ma obido na-ataji anya bụrụ nsogbu tụọ ebe niile si ọ bụ sọ mama ka a na-ebutele nri ọ bụrụ m na sokwe wee mụ nka ụmụaka jụ si na fafuru ihe mere na fayara enye ihe na fasi na ọ si na nwaanyị abụrụ nwa ebe ọ si na nwaanyị abụrụ nwa nya kaba aja ifugie so nke 7 a ọ rapụ n'ụlọ ọgwụ ọ si na nya chọrọ inwe ebe ahụ ya na mama ya ọkwana nke ahụ kacha wee bụla aka ji akụ nya kacha wee jide ego ndị ọzọ jikwa ego mana ọ bụ nyanwa bụzi akata mkpu nya ọkalịcha ọ bụ nyanwa ịma nyanwa bụzi na-ebunetele papịa ya na-ebunetekwele mama ya na-enete maka nke ahụ nwere obi chọọchị si ọ bụ papịa ka ọ na-etebe ya ma ntụrapụ papịa ịma ihe papịa mee papịa ekwe na-ekwe si na ndị ọzọ ga na-ebunetele ndị ọzọ ga na-ebe ọbụsọ nke a na-asụ gị ego kara aka ị nara elichenwu kama ị ga-ezu ike ọ bụ ofu nwa karịrị nwa n'eli okwedo ezu ike o wee jiri aka ya na-agasa famili na-achọ okwu na-eme ka emene ọkwa ma nke o nwere ofu sacrifice nọ n'ụlọ si ka ọ mụọ nwa kama ọ mụcha ka ọnụba dị kịta ọmụgo nwa m na-abụ mụọ ofu ka ọ bụrụ nwoke ọmụ abụọ ọ bụrụ nwoke ọ sị na ọ na-akwadozi ịnụ di bịaziala ya ka ọnụba kama ọ ga-adịkwa hapi na amụrụ ya nwa ọ na-azọzi ndị na-ebunetele mama ihe na ndị anara ebunete maka ndị niile na-enetezi mama fa ma nwanne fa nwaanyị a na-amụ nwa n'ụlọ ọkwanye ọkpọ na-ada ebe niile fasizikwa na fa ga-abịa wee kpọlia polisi ma ọ bụ bịa tinye ihe tugeda fancha abịa tinye ihe tugeda ọkwana ya mama ya na nke na-amụ nwa n'ụlọ wee gba n'Enugu wee jee n'ụlọ papa fa na-agọrọ fọfọ mandịlefa na mma na-ajụ ofu nke a ọ ga-elekwe ọmanlekwe ile ma fa na-agọkwala ya na-asị ya ọmandịle ya na mma na ụga anwụ ifugo ihe mmadụ ejiri aka ya chịkọnata famili ọ bụrụ na nwunye gị na-amụrụ gị nwaanyị o siri nwaanyị n'aka ọ bụ gị nwa maka a na-amụ nwa enwe X and Y chromosome na nwoke nwee Y
xx na nwaanyị so nwoke iwepụtara nwaanyị ejire wee mụrụ gị nwa so unu edisturbs na nwaanyị unu stress na ụmụ nwaanyị ọ bụ na nwaanyị amụrụ gị nwoke ije ụlọ ọgwụ a na-emezi ekita ime mụọ nwoke nwaanyị gị mụọ nke mbụ nwaanyị mụọ nke atọ abụọ nwaanyị mụọ nke atọ nwaanyị stress na ya jebezi ụlọ ọgwụ jee ka ị mụọ nwoke ọ dịzị kịta sayensị and teknọlọji abịago ifugie unu stress na ụmụ nwaanyị na ọ bụrụ nwaanyị ka o si n'aka amụrụ nwoke ọ bụ nwoke ka o si n'aka ifugie maka ndị iti njanja adịgboroja na stress gara ụmụ nwaanyị o nwere ihe ụmụ nwaanyị mere unu na nwaanyị pụta ka o mee unu happy unu buziele ihe ọbụla garọng unu si na ụmụ nwaanyị afa m bụrụ ọlọ nneka ijelenze ọ bụ na mba eliza ka nsi na-ewetela unu ozi ọma nye na anya akala ịfụnanya ma kesakwanụ ndeewo ka emesịanụ